Anyị ga-amalite ofe nro anyị n'ụtụtụ a site n'ịbụ abụ 149, hymn number 149. Biko lee anya n'ebe edere maọbụ na Advent. Gọzie Jehova bụ onye na-agbaghara mmehie niile anyị. Obi ebere Chineke anyị na-adị ruo mgbe ebighị ebi. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, gị onye obi niile ghere oghe n'iru gị, gị onye maara ọchịchọ niile, onye na-adịghị ezi ihe ọzọ ọbụla n'anya gị. Sachaa echiche nke obi anyị site n'okwukwe mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie ha nke ukwuu site na Kraịst Jizọs Onyenwe anyị. Amen. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke abụọ yiri nke ahụ, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dị ka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Mere anyị ebere, dee iwu gị niile dị na obi anyị. Anyị na-arịọ gị. Chineke hụrụ ụwa n'anya rie nne, na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst, ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'ebe Nna anyị n'eluigwe, ma wetakwa anyị na ndụ ebighị ebi.
nụrụ n'okwu St. Paul kwuru, okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka nara ya nke ọma n'ụzọ niile ọbụla, na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. Nụrụ n'okwu nke St. John kwuru, ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitere anyị ọnụ anyị n'ebe Nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst, bụ onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe juru Chineke obi banyere mmehie anyị niile. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile. Ka anyị zubesi ike idebe ihe niile nke Chineke nyere n'iwu. Ka anyị na mmadụ niile na-ebikwa n'ịhụnanya na udo. Ka anyị were nwayọọ gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ihe niile, Nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị, n'ime echiche n'okwu n'omume site na nledaanya anyị na-adịghị ike nke anụ arụ anyị, site na nje kpachapụrụ anya mee anyị ejezighị ije ka o si wee kwesị dịka n'ọchịchọ nke Kraịst. Anyị kpọkwara aha nke Kraịst ma anyị esi n'ihe ọjọọ wezuga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie, anyị were obi anyị na-echegharịa na mmehie niile anyị, n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara ihe niile nke gara aga, kwekwa ka anyị na-ekiri ofufe n'ime ndụ ọhụụ, ka otuto wetara aha gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu, zọpụtakwa unu na mmehie unu niile, ka o nye unu ike, gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Kolekt nke dịrị ụbọchị taa. Onye nwe anyị nọnyere unu, ọ nọnyere anyị. Ka ekpere Chineke. Sọnde nke anọ n'ime Lent. Kwee anyị na-arịọ gị, Chineke nke pụrụ ime ihe niile, ka ya onwe anyị bụ ndị kwesịrị ka enye anyị ahụhụ n'ihi ajọ omume anyị, ka e were ebere gboo mkpa anyị site na nkasi obi nke amara gị, site n'onye nwe anyị na onye nzọpụta anyị Jizọs Kraịst. Amen. Ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi n'ọnụ-ọgụgụ isi nke 21 malite n'usoro nke 4 wee ruo na nke 9. Ha wee si n'ugwu Hoa buru ije gaa n'ụzọ oke osimiri Uhie, ịga ala Edọm gburugburu, ma mkpụrụ obi ndị Izrel enweghị ntachi obi n'ụzọ ahụ. Ndị Izrel wee kwuo okwu megide Chineke, megidekwa Moses, sị, n'ihi gịnị ka unu meworo ka anyị si n'Ijipt rigota ịnwụ n'ọzara nke a? N'ihi na achịcha adịghị, mmiri adịghịkwa, ike agwụsịwokwa mkpụrụ obi anyị na achịcha nke a dị mfe. Jehova wee zite agwọ ahụ nke yiri ọkụ n'etiti ndị Izrel. Ha weta ndị Izrel arụ, ndị riri nne nwụpụrụ n'Izrel. Ndị Izrel wee bịakwute Moses, sị, anyị emehiewo, n'ihi na anyị ekwuwo okwu megide Jehova, megidekwa gị. Gị kpere Jehova ka o wezụga agwọ ndị a na-arụ anyị.
Moses wee kpee ekpere n'ihi ndị Izrel. Jehova wee sị Moses, meere onwe gị agwọ yiri ọkụ, tụkwasị ya n'ọkọlọtọ. Ọ ga-erukwa na onye ọbụla ataworo ga-adị ndụ mgbe ọ hụworo ya anya. Moses wee mee agwọ ọla, tụkwasị ya n'ọkọlọtọ ahụ. O rue ma ọ bụrụ na agwọ atawo mmadụ, na ọ dị ndụ mgbe o legidere agwọ ọla ahụ anya. Nke a bụ okwu Onyenwe anyị. Ekele dịrị Chineke. Abu-Ọma nke dịrị ụbọchị taa. Abu-Ọma 107, Psalm 107. Biko ka anyị nụrụ ihe mmụta nke abụọ. Second reading will be taken from Paul's letter to the Ephesians, chapter 2, beginning at verse 1. You were dead through the trespasses and sins in which you once lived, following the course of this world, following the ruler of the power of the air, the spirit that is now at work among those who are disobedient. All of us once lived among them in the passions of our flesh, following the desires of flesh and senses. And we were by nature children of wrath, like everyone else. But God, who is rich in mercy, out of the great love with which he loved us,
even when we were dead through our trespasses, made us alive together with Christ. By grace you have been saved, and raised us up with him, and seated us with him in the heavenly places in Christ Jesus, so that in the ages to come he might show the immeasurable riches of his grace in kindness towards us in Christ Jesus. For by grace you have been saved through faith, and this is not your own doing. It is the gift of God, not the result of works, so that no one may boast. For we are what he has made us, created in Christ Jesus for good works, which God prepared beforehand to be our way of life. The word of the Lord. Thanks be to God. Ugbu anyị ga-akwado onwe anyị maka ịnụ ozi ọma na okwuchukwu site n'ịbụ abụ 294, gradual hymn number 294. Edere oziọma n'isi nke 3, oziọma dịka Jọn onye dị nsọ dere ya, malite n'amaokwu nke 14. Otuto dịrị Chukwu. Ma dịka Moses weliri agwọ n'ọhịa, ọ bụrụ otu a aghaghị iweli nwa nke mmadụ elu, ka onye ọbụla kwere wee nwee ndụ ebighị ebi. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a, na o nyere ọbụna ọkpara ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. N'ihi na Chineke eziteghị ọkpara ya n'ụwa
ka o kpee ụwa ikpe, kama ka e wee site n'aka ya zọpụta ụwa. Ekpeghị onye ọbụla kwere na ya ikpe, ekpeghị onye ọbụla na-ekweghị na ya ikpe ugbu a, n'ihi na o kweghị n'aha nke ọkpara Chineke mụrụ naanị ya. Ma nke a bụ ikpe ahụ na ihe ahụ abịawo n'ụwa, ma mmadụ hụrụ ọchịchịrị n'anya kama ịhụ ihe, n'ihi na ọlụ ha jọrọ njọ. N'ihi na onye ọbụla nke na-eme ihe na-adịghị mma na-akpọ ihe ahụ asị. Ọ dịghị abịakwute kwa ihe ahụ ka ọ ghara ịtụ ya ọlụ ya niile n'anya. Ma onye na-eme ihe bụ eziokwu na-abịakwute ihe ahụ ka o wee mee ka ọlụ ya pụta ihe na alụworo ya na Chineke. Nke a bụ ozi ọma nke Kraịst. Ekele dịrị Chukwu. Ma chọọ ilu ịhụnanya Jizọs mụrụ ọkụ n'ime obi, ka mmadụ gị n'anya karịrị mgbe m ahụ gị ka isi dị. Ka anyị kpere Chineke. Otuto niile na nsọpụrụ niile, mbuli elu na nkwanye ugwu niile dịrị gị, eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ. Na ọ masịrị gị kpọta anyị n'ụtụtụ ọma a, bụ ụtụtụ ụbọchị mbụ nke izu, ka anyị wee nwee ike gbakọta n'ihu gị, ife gị ofufe na ịja gị mma, na ikele gị ekele, na ịkpụ isi ala nye gị n'ihi ịdị mma gị n'ebe anyị nọ. Kwee ka okwu niile nke ọnụ m na ntụgharị echiche niile nke obi anyị bụrụ ihe a na-anara nke ọma n'ihu gị, onye nwe anyị na onye nzọpụta anyị. Amen. Biko nọdụ ala, kelenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. On this fourth Sunday in Lent, I want to ask a question that I had somebody ask. And I want us to think about this question. A young woman who is perplexed about certain things concerning God and the way God operates came to a friend who is a Christian, probably a pastor, and asked him a question and said, why would a good God send people to hell? Why would a good God, a holy God, a loving God, a caring God, why would this God send people to hell? That question set me thinking, because you see, in the world in which we live, there are so many people who are always looking for other people to blame for whatever happens to them. They want to portray or extrapolate whatever is happening in their lives and say it is somebody else's fault.
why this lady inquires. God shows us or tells us that he's a good God, he's a caring God, he's a loving God. A God that loves the children or the people that he created. Why would this God make a place called hell, boiling with fire and brimstone and sulfur, and send people there? Why would God do that? You see, there are so many of us, as I have already said, who would like to blame someone else for what we have caused for ourselves. It started not today, it started way in the Garden of Eden. Always trying to blame the other person and even God for the things that should be our own fault. Adam, where are you? God comes in the evening as he used to come. Sir, I heard your voice and I hid myself because I am naked. Adam, naked? Who told you you are naked? Well, have you eaten that fruit I asked you not to eat? Because you see, after creating everything in the Garden of Eden, God put him there, Adam there, and said, eat whatever you like, but you see this particular one, don't touch, don't eat. Now Adam has eaten, and his eyes have been opened, and he has seen the things he didn't used to see. Instead of Adam saying, Lord, I'm sorry for disobeying you. You told me not to eat, but I have eaten. I'm sorry. You know what Adam did? He began to blame God and the woman God sent to him. It is this woman you sent to me. She made me to eat it. You shouldn't have sent her to me. Okay. Woman, why did you do this now? No, God, it's your fault. You put Satan here. You put this serpent you put here. He beguiled me and I ate. We like to pass the buck. We like to pass the fault to somebody else. So why would God, this good God, this caring God, this God who created us in his image, why would he prepare hell and send people there? That girl's question is a question that is loaded. That question has already assumed that what she is saying is true, that God actually sends people to hell, and that God prepared hell for people. But the truth of the matter is that God never prepared hell for any human being. God prepared hell for all the disobedient angels, including their master Lucifer. It's a place of punishment for everything that disobeys the will of God. And human beings were not supposed to go there, because God created human beings in his own image. You remember in Genesis? Let us make man in our own image. And the Bible says, in his image created he him. Male and female created he them. Brethren, let us not get confused about what people think. Blaming God for what is your fault cannot cut it. God has never, will never send anybody to hell by himself. What happens is this. There are laws, there are principles that God has put in place. And just as a manufacturer of a car has put some principles in place, what you must do for that car to work for you. There are things you will do with that car, and the car that was supposed to drive you safely to your destination will become your doom and your death. God never made, or whoever made that car never made it to be the source of your death. I want you to follow me very carefully, brothers and sisters. When God made us, God intended that we have everlasting life, live forever, just as he himself, the God of heaven, the creator of heaven and earth,
lives forever. He never dies. God never dies. And so when God created man in his image, God created man to last and live forever as well. But the problem is, God had put some principles in place that will make it possible for man to live forever, for human beings to live forever. And that is if human beings will follow God and his principles the way he put them in place. But you see, God, when he made us, did not make us like robots who must do what they have been programmed to do. God gave us free will, what is called free will, ability to choose. And now, beloved ones, it is this ability to choose that gets us into trouble. Because when God created us and gave us the ability to choose, many of the times we refuse to choose what God would choose. And when we refuse to go the way God will go and we choose our own path, what happens is what the Bible says, there is a way that seemeth right unto a man, but the end thereof is the way of death. So when we choose that way that seems right in our eyes, that's when we get into trouble, and that's when we send ourselves to hell, not God sending us. I love what that Christian pastor told the young lady that came to him and asked, why does a good God, or why would a good God send people to hell? What that pastor told the girl, he says, no, God does not send anyone to hell. What the guy used to illustrate the fact that God does not send anybody to hell is this. As a matter of fact, God does the opposite. Man is already on his way to hell because of the choices he made. Human beings are already on their way to hell because they chose their own way that leads to death, refusing God's way that leads to life. So this young man says to him, it's like people who are in a ship, you know, the cruises that people go on. This cruise is going, this ship is going on a cruise, and in the middle of the ocean, there is a crisis and the ship begins to sink. And then someone, a good Samaritan, somebody who knows what to do, says to everybody in that ship, look, here's a lifeboat. There has been provision so that people don't sink to the bottom of the sea with the ship that is sinking. Rush, quickly come. There are lifeboats provided. If you come and get out of this, your ship that is sinking, and you get into the lifeboats, you'll be safe. He says, all those people who had that call and left the ship that was sinking and went to the lifeboats were saved. Those people who were afraid, no, the ship is more comfortable. This lifeboat is too small, it might sink too. For whatever reason, they refused to join the lifeboats. They were the people who went down with the ship. See, their choice. Those who chose to go with the lifeboat were saved. Those who chose to remain in their ship because it's more comfortable, because it is the way they want to do it, they went down with the ship. So you cannot say it was God that sent them to the bottom of the sea. It was their choice that sent them there. God does not send, will not send, has never sent anybody to hell who is a human being. People, by their own choices, send themselves to hell. That said, beloved ones, let us look at the readings we have had this morning. In our Old Testament lesson, the people of Israel are on their journey from Egypt to the promised land. And they come to this particular place, and there is no food and there is no water. All these days that they have been traveling, these months and years they have been traveling, each time they had problems, they have prayed and God has provided for them. But this time, instead of praying, they start complaining. This is why you brought us here. You brought us here to die in the wilderness. You should have left us in Egypt. And there we would have been having all kinds of food to eat. Here there is no water and there is no food. And we are dying. And God, who is a just God, who does not grow angry very easily, on this particular occasion, God became
very frustrated and angry with these people who will never be encouraged. They are incorrigible. They are always complaining, always talking evil against the God who is there, who has come to help them. And so God unleashed a brand of venomous snakes into their camp. And these snakes were biting and killing them, pouring venoms into their system, and each person who was bitten had to die. No remedy whatsoever. And when the people realized that they had sinned against God, they ran to Moses because they dare not come close to God. They were too afraid to get to God. They went to Moses whom they could see. Please plead with God to have mercy on us. We know we have sinned. We have talked evil against you, against God and against you. Please forgive us and ask God to forgive us. Moses, of course, servant of God, he carried their problem to God. Please, God, have mercy. Forgive. And God said, okay, I'm going to forgive, but this is the condition. You're going to make a brazen snake like the one that beat them. Use a bronze material, ola, to make it. When you make that snake like the one that beat them, hang it on a pole. Put it out there and tell them, anyone who is bitten by a snake, look onto that pole. That snake on the pole, when you look at it and you catch sight of it, automatically, miraculously, you'll be healed. Do you know that as simple as that act of looking was, there were still people who chose not to look? Okay? There were still people who chose to keep complaining and say, God, what stupid idea is this? It doesn't make sense to them. There are so many philosophers who are so philosophical in their head that the things of God are meaningless to them. And because the things of God are foolishness to them, they die because they make the wrong choice and refuse the choice that God wants them to make. Beloved, listen very carefully. In the midst of even the wrongest choice that you have made in your life, God has provided a way of escape. There is a lifeboat waiting for you to get out of this sinking boat on which you have been and get into the lifeboat so that you'll be saved. And you are busy philosophizing, busy asking questions, busy arguing. And in the meantime, the ship is continuing to sink. It's not waiting for you to finish your argument. It's not waiting for you to finish your philosophizing. The ship continues to sink. And one of these days, it's going to hit the bottom of the sea. And if you are not already out, you are going down with it. God forbid. I said, God forbid. Beloved ones, and God provided a way to escape. When we come over to the Old New Testament now, the Gospels, the writer of John, the Gospel according to St. John, says, as that serpent was lifted up in the wilderness, that whoever was bitten by a snake, when he looked, will be saved. So also the Son of Man, Jesus Christ, the Son of the living God, must be lifted up, so that those who look on him and believe on him will not perish but have everlasting life. Amen. Amen. Yes, there is a way of escape that God has made. God is not willing, will never be willing to send you to hell. He has made a way of escape in Jesus Christ, so that everyone who would have gone to hell will be saved. The question is, what will your choice be? Will you look to Jesus and live? Or will you continue to argue with God and go to hell and perish? It is not his will that you should perish. It is a will that you should repent from sin, trust in Jesus Christ, and live. Trust in Jesus Christ
and live. And that is why it is not true that God sends anybody to hell. Why would a good God, why would a loving God send people to hell? No. God is in the mission of rescuing the perishing. He is not in the mission of sending the perishing continue to go to hell. No, he sends a way of escape. He says, look unto Jesus that you may live. And this is faith comes in here. If you do not have the faith to just do the simple thing that you are asked to do, that's a problem. That's a problem. When God says, pray without ceasing, pray that you may not enter into temptation. Pray that you, if anyone of you is sick, let him pray. Call the elders to. What kind of foolish, simplistic nonsense is this? Pray. Instead of going to hospital, instead of going, pray. Some people think it's stupid. But, beloved one, this thing works. It works. Faith works. Because without faith, it is impossible to please God. I want to pray today that none of us listening to me today will go to hell. And when you go, don't you ever say that God sent you there. You went there by your own choice. Grace is available. Mercy is available. Salvation is available to only those who would dare to believe. So what is mercy? Mercy is the fact that you are already on your way to hell. You are getting what you deserve. And God says, no, because of my love for you, I'm going to have mercy. Come on back. I'm not going to allow you to go where you deserve to go, which is to hellfire. For a place made for all disobedient beings, not human beings. Human beings who are not supposed to disobey their creator. Says, I will not let you have what you deserve. The wages of sin is death. But because I love you, I have provided a free gift. The free gift of God is eternal life in Christ Jesus. So I don't want to give you the wages of sin which you deserve. That is mercy. But I'm giving you eternal life which you don't deserve in Jesus Christ. That is grace. And the outcome of this unity between mercy and grace is what you call salvation. Those who were supposed to go to hell are no longer going there because of God's mercy, grace, and the salvation that comes through the outpouring of the blood of Jesus. For by grace you have been saved through faith. And that not of your own being, not of your own doing. It is the grace of God, not of works, lest any man should boast. Ephesians chapter 2, verses 1 to 10. That's what was read for us today. So, are you still busy arguing with God and saying it is God that is sending you to hell? Please know today that God does not send anyone to hell. Go and read the book of James. When you are tempted, don't say God is tempting you. When you are going to hell, don't say God is sending you there. You are going to hell because you have chosen the broad way. Because the Bible says that broad is the way that leads to eternal damnation. But narrow is the path that leads to eternal life. Which one are you going to follow? Make your choice today. And please, when you begin to get the consequences of your choice, don't you ever say that God is the one responsible for your problem. My prayer today is that all of us, each one, would choose to look unto Jesus, the one God has already provided. Look to Jesus and live. It's recorded in His Word. Let us bow our heads in prayer.
I have a message from the Lord. Hallelujah. It is only that you look and live. Look and live, my brother, live. Look to Jesus now and live. It is recorded in his word. Hallelujah. It is only that you look and live. Organist, do you know that song? Do you know that song, sir? I have a message from the Lord. Oh, yeah, a message from the Lord. Oh. Dun, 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 dun. Look and live, my brother, live. Look to Jesus now and live. It is recorded in his word. Hallelujah. It is only that you look and live. It's only that you look and live. It's as simple as that. By faith, look unto Jesus, the one who takes care and carries away all your sins, all my sins, and presents us before God as if we have never sinned before. Carries our sins into the sea of forgetfulness, so that God may begin to look at us as righteous in the righteousness of Christ, in the holiness of Jesus. He clothes us in his own righteousness, and God begins to see us as people who have not sinned. Will you receive Jesus as your covering, as your way of salvation today? Will you receive that peace that God gives through Christ? Will you say, Lord Jesus, come into my life. I look unto you for my salvation. I look unto you for my peace with God. I look unto you for my return to the path that leads to eternal life. Father, we want to pray that today you help us to realize that your love will not let us go to hell. Your love will not send us away from the path that leads to righteousness and life. You have made a way of escape from sin and from death in Jesus Christ. And that's what Lent is all about. That at a time like this, Jesus came to this earth, suffered pain, was crucified, he died and was buried, that those who believe in him will not perish and go to hell but have eternal life. Father, help us to trust in Jesus so that it may be well with us. We make our prayers through Jesus Christ our Lord. Amen. Amen. Go ahead, let's sing it. Let's play it one more time, please. Biko ka anyị bilie n'ọtọ ka anyị wepụsị okwu anyị ike weta okwu nke Nicaea, the Nicene Creed. Ka mmadụ niile sị, anyị kwere n'otu Chineke nke pụrụ m ihe niile, onye kere eluigwe n'ụwa, ihe niile nke anya na-ahụ ma nke anya na-adịghị ahụ. Anyị kwere n'otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke Chineke, onye nna ya mụtara ụwa niile adị,
Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara na ihe, ezi Chineke nke pụtara na ezi Chineke, onye a mụtara amụta ma ekeghị eke, onye ya na nna ya bụ otu ụdị, onye sitere n'aka ya wee kee ihe niile, ihe anyị bụ mmadụ na n'ihi nzọpụta anyị. O siri n'eluigwe rịdata site n'ike nke mmụọ nsọ, o yiri anụ arụ mmadụ, nke nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary, ewume ya mmadụ n'ihi anyị. A kpọgidere ya n'obe n'ụbọchị nke afọ, ọ hụrụ ahụ ọnwụ, elie ya n'ụbọchị nke atọ, o siri n'ọnwụ bilite ọzọ. Akwụkwọ nsọ si kwu, ọ rigoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri nke nna, ọ ga-abịakwa ọzọ n'ụtụtụ ikpe ndị niile na ndị nwụrụ anwụ. Alaeze anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị na onye nye ya ndụ, onye si na nna na ọkpara pụta, onye a na-ekpere na-etokwa ya na nna na ọkpara. O kwuru okwu site n'ọnụ ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ. Anyị kwere n'otu baptizim n'ihi mgbaghara mmehie. Anyị na-elekwa anya nwụrụ anwụ na nke nwa nke ga-abịa abịa. Amen. Ugbu a anyị ga-ekpe ekpere ọra mmadụ n'ọnụ Bekee. Let us begin our prayers by remembering all who are sick and shut in. Comfort and heal all who suffer in body, mind, or spirit. We pray for these people listed below. You may add the names of those you know or remember. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy, we pray for those celebrating their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy, we pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their homes may be a haven of blessing and peace. Lord, in your mercy, we pray for the remembrance of those and the families of those who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgiving for all these people we list here, who we remember this day. Fulfill in them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who are filled with the pain of grief because of their loss. Grant that they may know the consolation of your love. Lord, in your mercy, hear our prayers in these times of difficulty. O God, our refuge and strength, a very present help in trouble, in this challenging and uncertain time during a global pandemic and a public health crisis, we come before you offering our prayers on behalf of those in need, the church, and the world. God, our Father, in your love and goodness, you have taught us to come close to you in penitence with prayer, fasting and generosity. Accept our Lenten discipline, and when we fall by our weakness, raise us up by your unfailing mercy, through Jesus Christ our Lord. We pray to you, Lord, for courage to give up other things and to give ourselves to you during this Lent. Give your church the courage to give up her preoccupation with herself and to give more time to your mission in the world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion,
Mary Ann, the Bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops and the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. May the blood and water flowing from the side of Jesus bring forgiveness to your people and help us to face the cause of proclaiming salvation. Lord, in your mercy, hear our prayer. give your world the courage to give up war, bitterness, and hatred, and to seek peace. We pray for all the leaders of the world. We pray especially for the President of America and the President of Nigeria, that these leaders and the leaders of other nations of the world may be led by your wisdom, that they may search for your will and see it clearly. May the shoulders of the risen Jesus, once gouged by soldiers, bear the burden of political and military conflict in our world. Lord, in your mercy, Hear our prayer. give us the courage to give up quarrels, strife, and jealousy in our families, neighborhoods, and communities. We pray especially for all saints' congregation, for those who are present here and for those who are absent or at their homes, that we may be delivered from hardness of heart and show forth your glory in all that they do. May the presence of the risen Jesus, his body once broken and now made whole, being peace and direction as we live with one another. Lord, in your mercy, Hear our prayer. give us the courage to give up our selfishness as we live for others, and to give time, care, and comfort to the sick. We pray especially for all who are sick with the coronavirus, that they will have access to the care and treatment they need. May the wounded hands of Jesus bring his healing touch to all who are sick with this disease. Give us the courage to give up our fear of death and to rejoice with those who have died from the disease all over the world. May the feet of the risen Lord, once nailed to the cross, walk alongside the dying and bereaved in their agony, and walk with us and all your church through the death to the gate of glory. Lord, in your mercy, Hear our prayer. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, and when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Let us continue for a brief more moment in prayer. Biko n'ime ekpere anyị taa, anyị ga-echeta ụmụ mmadụ ole na ole ndị na-arịọ ekpere nke ụmụ Chineke. Mbụ, anyị ga-echeta ụmụnne anyị n'ime Kraịst. Tụmadị ndị a niile mmadụ ha nwụnahara, ka anyị cheta ezinụlọ ihe agwa m. Unu ga-echeta Chukwuka, nwanne anyị nwoke onye na-abịa enye aka na-akpọrọ anyị ụgbọ n'ebe a. Papa ya nwụrụ, ha ga-agawa Naịjirịa maka olili ya. Ka anyị rịọ ka Chineke anyị nọnyere ha mgbe ha na-aga, ka ije ha gaa nke ọma. Anyị ga-echeta ezinụlọ Nwachukwu Njọkụ n'udo, onye nwanne ha nwoke bụ Emeka nwụrụ. Chetakwa ezinụlọ Nwachukwu nke ọzọ. Anyị chetara nwanne anyị nwoke ndị anyị na ha nọ bụ na-ekpe chọọchị mgbe mbụ, onye nwụrụ mgbe na-eteghị aka bụ James Nwachukwu. Anyị wee na-anụkwa ugbu a na nwunye ya ahapụla. Ka Chineke kasie ezinụlọ Nwachukwu niile obi. Anyị na-echeta mama anyị
a na-akpọ Mama Rose Omekwe onye anyị na-anọrọ ebe a mgbe ọ bịara ileta ụmụ ya. Nwa ya nwoke bụ James kpọrọ anyị n'ime izu a na-agwa anyị na Mama Rose anọkwaghị. Ka anyị rịọ ka Chineke anyị nara mkpụrụ obi Mama Rose na ndokwa, kasie ụmụ ya na ndị agbata obi na ikwu na ibe niile obi na ezinụlọ ha. Nwaanyị a dịka anyị maara bụ nwaanyị maara okwu Chineke nke ọma. Mgbe anyị na-eme Mother's Day, Mama Rose na-apụta ya gụọrọ anyị recitations from the Bible. Ekele dịrị Chineke na o ji ndụ ya fee Chineke anyị. Anyị na-echeta Mama Adeline Anamelechi, onye ọgọ ya nwoke nwụrụ, emechakwa ọgọ ya nwaanyị bụ nne di nwa ya ahọpụkwa. Ka Chineke anyị biko kasie ha niile obi. Anyị na-ekele Chineke nnukwu ekele n'ihi nwanne anyị nwaanyị bụ Joy Ụwandụ, onye lara Nigeria ili papa ya. Anyị na-ekele Chineke na ọ laruru just in time izute olili papa ya, ịnọ ke wee lie papa ya site na mmalite ruo n'ọgwụgwụ ya. Anyị na-ekele Chineke n'ihi amara ije o nyere ya na ndị enyi ya ndị gara ije ahụ, na-arịọkwa ka mgbe ha ga na-alọta n'ime izu a, ka Chineke anyị kpọlata ha n'udo na-enweghị mmekpa ahụ ọbụla. Anyị na-echeta nwanne anyị nwaanyị bụ Dem Chidimma Shefa Nwosu Shefa, onye anyị maara na ahụ adịchaghị n'oge dịka oge a. Anyị na-arịọ ka Chineke anyị gwọọ ya nrịanrịa, mee ka ahụ ya dị mma. Anyị na-echetakwa nwanne anyị nwaanyị bụ Mama Kate Olu Igbo, onye anyị na ya nọ ebe a kemgbe afọ 2 maọbụ 3 gara aga. Ugbu a ya bịa kpọọ anyị n'ime izu a na-agwa anyị na mgbe ọnwa na-agwụcha, ọ ga-alaghachi na Naịjirịa ịnọnyekwara ụmụ ya ndị nke nọ n'ebe ahụ. Anyị na-ekele Chineke n'ihi sọjiri o mere n'ikpere ya na ha adịla nnọọ mma. Ekele dịrị Chineke anyị na mgbe ọ ga-azụ ụkwụ ya n'ala. Ka anyị cheta nwanne anyị nwanyị bụ Dem Juliet Nwachukwu, onye rịara ọrịa n'oge na-ateghị anya. Ugbu a anyị na-arịọ ka ọgwụgwọ nsọ Chineke na ndụ ya bụrụ ọgwụgwọ nsọ zuru oke, ka oge ghara ite aka mgbe ọ ga-adịrịcha mma kpamkpam, wee na-ekele Chineke ekele. Anyị na-echeta ezinụlọ nwanne anyị bụ onye nọ na chi Adiele na nwunye ya Juliet, ndị nọ n'iru uju ugbu a n'ihi ọnwụ nwanne ha nwoke bụ Austin Uweme, ọgọ ha nwoke na ọnkụl ha. Ka Chineke kasie ha na ụmụnne ha na ikwu na ibe ha obi dị na-eru uju ugbu a n'ihi Power Austin Uweme. Dịka ihu anyị dị iche iche, otu a ka mkpa anyị niile dị iche iche. Ka anyị were nụ ụmụnne anyị ndị a gbakwasị ụkwụ cheta mkpa niile dị na nzukọ Kraịst ebe a. Ka Chineke anyị onye mazuru ihe na-akpa ndị ya, marakwa ihe ọ ga-eme banyere ha, ka o mere ụmụ ya ebere, napụta anyị n'aka mkpa ndị a niile. Ka ụmụ Chineke wee nwee ike ịlụ ọlụ dịrị ha, n'ihi na Chineke nọnyere ha, na-enye ha ike, na-agwọ nrịanrịa ha, na-ebuli ha dịka ụbọchị na-aga. Onye nwe anyị nụrụ ekpere anyị, ka akwa anyị rue gị ntị. Chineke, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. I kwerekwara nkwa sị na mgbe mmadụ 2 maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke mmụọ nsọ
dịnyere anyị niile mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ike mere ya dị. Ọzọ anyị na-ekele ụmụnne anyị ndị otu Kraịst ndị soro anyị n'ofe ndụ nke a ebe ọ bụla unu nọ unu nwe aka ahụ Chineke gọzie unu n'aha Jizọs. Unu onwe unu kwa na ụmụnne m ndị na-abịa na-esoro m ebe a ka anyị na-ekpe ya ka ndị ọzọ na-eso anyị na-ekpe. Onye nwe m gọzie unu mee ka ọ dịrị unu mma gbaa unu ume kwara unu ụzọ ebe ụzọ na-adịghị n'aha Jizọs. Biko when it is 3 o'clock today, our Sunday school young people will be meeting as usual at 3 p.m. The way to connect to log in has been published, so please look out and get it and make sure you call in at 3 o'clock and join in that important Bible study time. The same thing I urge every one of us, especially we adults, to please join the Bible study on Friday evenings by Zoom. This is one place where you can come and ask questions instead of assuming that God sends people to hell. Come and study and know that it is not God who sends people to hell. Bible study is every Friday at 7 p.m. The login details are always provided on our WhatsApp pages. Also, we need to continue to remind one another about our forthcoming annual meeting. We have asked people to nominate those who will be taking over some council seats. I hope that is being done. I haven't received any of those things for my signature, but please let's do it and make sure we have this meeting. We have postponed it for quite some time now. Remember that the duty of supporting our church and making sure we're afloat financially is our duty, all of us together. So please do not relent in your support, financial support of the church. The bills continue to be paid even though we don't get here, we don't stay here, we don't worship here for some time now. But please let us continue to be together and look out for one another. This is very important. As we sing next, we will gather our offerings before we... Yes? Yeah, well, we're going to invite the senior warden to come and give a few announcements. Greetings, everyone. Happy Sunday. I know you haven't seen me in a while. Just wanted to reiterate a couple of things. Because our meeting I was in less than 1 month, all April 11th. So I just wanted to reemphasize some things, Venerable Crew. For preparations for that meeting, we have asked people to pledge. There's been lots of efforts for people to use this round system. I believe by Chigozie, maybe over several weeks and maybe even months, was doing sessions every Saturday to help people. Sometimes no one showed up, sometimes it was just 1 or 2 people. Yet we are very, very low in the number of people who have actually completed their pledge forms. You cannot participate in an annual meeting if you have not pledged. That's an avenue that's available to us, but since people have not responded enough, we even went as far as mailing out pledge forms to everyone. So if you have not received a pledge form for whatever reason, please send an email to ibochurch@hotmail.com. ibochurch
hotmail.com. We'll make sure you have those pledge forms so that you can be part of our annual meeting. Also included in that mailing, the form for nomination for the council. As Venerable mentioned, we have elections this year, and we have actually 4 council seats that are up for election. I'll send some more detail through the forum, but basically, 3 of those council members are not eligible to return this year. They have to wait a year before they can come back. So we really want people to make nominations, or a commitment to the church. It's not a title something, it's not something just for show. You have to be prepared to work because we demand much from our council members, but it's for all of us to do. So please make those nominations. There are deadlines for the forms. The deadlines are actually in the forms. The person nominating and the nominee themselves must be a pledging member this year to be eligible. And they have to have been a pledging member, an active member, contributing for at least a year. So these are just some preliminary requirements to keep in mind, but let's please complete those forms. We have 2 deadlines. If you're mailing in the form physically, you have to put it in the mail by the 19th of this month. You know how much time is left, 19th of this month, to make sure that we get it. If you are sending it electronically, which is also an option on the form, it has to be sent in by the 24th of March. That's to make sure that it's considered. So please, let's complete those forms, send it in along with the pledge forms. The pledge forms are very, very critical. Everyone needs to complete a pledge form every single year. This year is no different. We can't have an annual meeting and just have so many of you excluded. But if you don't complete your form, then you'll be excluded. We have no choice in that matter. So let's not exclude anyone. Please complete those forms as soon as possible so we can proceed with our annual meeting. Also, a reminder that when my mom posts through some items that we need in order to prepare for reopening, we are not opening yet, but we need to have these items in place. We cannot reopen without having these items. But despite posting it many, many months ago, we have only received a couple. And I want to thank our sister, Dora Madoka, for donating the 2 wooden long-handle collection baskets. And our brother, Eze Chinyere Onu-Ogugu, for donating the wall-mounted thermometers. But there are many, many other items that are still needed. So please donate those things. That will enable us so that we are ready. We cannot wait until we get here to get the things we need to get here. We have to get those things now. And we have been announcing it for a few months now. So please do so to enable us to be ready when that time comes. Just to reiterate again, the annual meeting is on the 11th of April. We want everybody to participate, so you must be a pledging member to participate, to get the information to even join the meeting. Thank you all. All praise be to God. Ugbu a anyị ga-ewebata ihe onyinye anyị site n'ịbụ abụ 31, hymn number 31.
16 of our bulletin. Onye nwe anyị nọnyere unu. Bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'ụtụtụ mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya kee ihe niile, i sitere n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọ nwụọ n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu, ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ya mere, anyị na ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile na-asị: nsọ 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 ka onye nwanyị dị, Chineke nke nwee ike na ume niile. Eluigwe na ụwa jupụtara n'otuto gị. Hosana n'ebe kachasị elu, Hosana n'ebe kachasị elu. Onye agọzi agọzi ka onye nwe ahụ na-abịa n'aha onye nwe anyị. Hosana n'ebe kachasị elu, Hosana n'ebe kachasị elu. Ka anyị kpere Chineke. Nara otuto anyị, Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, ka mgbe anyị na-eso jikwa ya, ka ihe nye achịcha ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ ha rara anyị n'aka ndị iro ya, wee nye gị ekele, ọnyawa ya, wee nye ndị na-eso ụzọ ya sị: nara nụrịkwa, nke a bụ arụ m ka a na-enye n'ihi unu, na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyị asị, ọ narakwa iko otu aka ahụ sị: unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m ka ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Kraịst anwụwo, Kraịst ebiliwo, Kraịst ga-abịakwa ọzọ. Ya mere, Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a
n'iko nke a na-eme emume otu àjà ya ahụ zuru oke nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị àjà ekele na otuto anyị nke a mgbe anyị na-eri na aṅụkwa ihe omume ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke. Nna, biko menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, onye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, Nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Anyị na-anyama achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị bụ otu ahụ, n'ihi na anyị niile bụ n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, nye anyị udo gị. Mmadụ niile sị, anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere ukwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ iriri nri n'okpuru tebụl gị. Gị onwe gị niile, ya mere kwee onye nwe anyị amara anyị rịọ arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Were n'okwukwe bịarue nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, ṅụkwanụ, na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe ya na ikele ekele. Amen. Arụ nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Arụ nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Arụ nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Arụ nke Kraịst, arụ na ọbara nke Kraịst chebe gị, arụ na ọbara nke Kraịst chebe gị, arụ na ọbara nke Kraịst chebe gị. Arụ na ọbara nke Kraịst chebe gị. Amen.
collect those, put them in here. Last verse. Na usoro anyị ji ekpe ekpere bi n'eluigwe ka aha gị dị nsọ ka alaeze gị bịa ka emehie na-achọ n'ụwa dị ka na eluigwe. Ubọchi na Mgbaghara mmehie niile anyị dị ka si gbaghara ndị niile mehiere anyị. Edubala anyị n'ime ọnwụ n'aka ajọ ihe n'ihi na alaeze
eze n'ike na otu sobu nke gị mmadụ niile, Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị werewo arụ n'ọbara ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ aja dị ndụ a chọrọ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị iji n'ịlụ ọlụ ga-enye gị otuto na nsọpụrụ. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile bụ Nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu dinyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Abụ mgbasa. Anyị ga-eweta ofe nrọ anyị n'ụtụtụ a na njedebe site n'ịbụ abụ 192, hymn number 192.